Igbo ndị ma nile anyị abegwu oke nọ taa a ga-eleba anya na ihe dị ka nke a. Kedu ihe mere gị ị na-echefu echefu? Otu ihe emela n'ụwa, kedu ihe nke ị na-echefu echefu? Igbo igwe gara na egwuregwu ebe a na-eme ihe niile ihe a na-ememe ya ihe biko nụ apụọla m nụ ka a ga mara ihe m jere ugbu a ihe m gwara gị ugbu a ya mara ihe ọha na eze nwere ikwu maka ya. Ọkwọ ụgbọala alariela m Igbo alala m. Aha gị bụ aha m bụ Obiageriakụ Cecilia. Ụwa adịghị ka echere. Nne m nna m awụghị onye Mbaise. Eshi m Ụmụobo na n'Ụmụawada Ọnịcha Ezinihite Mbaise nke nọ n'ime Imo steeti. Ndewo, ị bịa na m egwuregwu biko m jikọta dị ka ibe ya. Mgbe ahụ ị na-eto o nwere otu ihe ị ga-echeta niile echefu echefu n'ụwa mere gị mgbe dị ntakịrị, ma ọ bụ ị mere ihe dị ka isi ike ụdị ahụ dị iche iche atara gị ma ị lụrụ ọgụ etu esi wee gbuo gị ma otu isi gbuo mmadụ dị na-echefu echefu n'ụwa onwe ofe ga-esi gwuru anyị? M nwere ike icheta nwanne m nke tọrọ m nke nwoke. Enwere ihe ọ kụrụ m ihe ada m echefu ihe ahụ ọ kụrụ m. Nna m alọghuo nna m chọrọ igbu ya ahịhịa nke ahụ ada m echefu. Ị na-echefu ka ahụ echefu. Aha m onwe nwekwa Frederick Chukwuofoma. Ndị mmadụ ma n'ebe niile n'ụwa niile ka Fred Bright. Ahụ m onye iberibe. Nwa ọrụ ọzọ anyị na-arụ nkweri ka ekwugheri akwụ ụgwọ na-azụ ụmụazị niile na-enyekwe nne na nna wee na-ewetago ọka isi eme. Igbo dị ndụ nwe ihe na-eme Igbo. Anyị ka na-asị ya na-aga n'ụdị pụrụ iche. Ndewo nwanne m. Ahụ m onye Enugu, onye Ani Nri, onye Oduma, Ezinatọ Ọhọfịa Oduma, Ani Nri Local Government. Na ngalaba Enugu steeti. Yes, ahụ ha si Igbo. Ndewo mana ị bịa. Yes, ị bịara m egwuregwu. Ka m jụgodu gị, kedu ofu ihe mere gị mgbe dị ntakịrị niile echefu echefu n'ụwa? Ihe dịka ọ dịka mgbe ọ dịka mgbe ahụ ị nọ ihe dịka afọ 10 ma afọ 15 ma afọ 20 ịdị ntakịrị ụmụ nwatakịrị gị na-anọ n'ụlọ akwụkwọ mgbe ahụ ga-esi mgbe ọbụla ya chọọ gosi m ga-egbu a na-ejighị ofu ụbọchị ma hapụsie ego na ya si ụnụ gbasie mgba nwatakịrị atụtụrụ gị kụọ ihe ti nka kụrụ pan ofu onye mana kedu ihe ị ga-echeta kedu ihe omego gị mbụ? Omego ejima ka ha ebelakwa ama m ejiji ebelakwa ncheta ụmụazị mere ụbọchị ha kụm ihe tika na akụpan ejere m akwụkwọ o jiri m aba izu ụka ofu tupu m onwe m jekwu na akwụkwọ ọzọ. Otu izu ụka ka ị nọ n'ụlọ zugoro ike igbu ejima na bọti m tụọrọ gị ụtọ ọkpụkpụ atụrụ gị ụtọ ọkpụkpụ ya wụ na ego ka eji eme ya maka Chineke aka m ebe a karịa ibe eto na ụmụ ihe nọ si na. Ezigbo aha m bụ Link Edochie. Kedu ngalaba na ọnụ mara n'okpuru ọchịchị si n'ala Igbo? Abụ m onye Anambra n'ala Igbo. Mpara ebe na Anambra n'ala Igbo? Abụ m onye aka m natọ na Ezinifite Nteje. Onye ọka m natọ na Ezinifite Nteje? Aka m na eweliwe ịma nwafọ isikwa atọ o nwere ka eji akpọ ya awaka eji akpọ ya chefu n'ụwa ma ọ bụ ị gara akwụkwọ ụmụachi gbuo gị ili ma ọkwa na onwe ndị gburu ili ma ụmụ ihe ahụ ka ị na-echefu echefu n'ụwa chetata ofu. Enwere ofu onye anyị banyere ka anyị gaga kụọ bọọlụ nye nwafe ilu ọnụ onye kasị agba onye ọ bụ ya na-elekọta anyị anya sị jee ka jee gbaa nje ka nwa nwoke kpụrụ m ọkpa n'elu ana na ikuku tọgbọ na ana ọ bụrụkwanụ na anyị meri nke agbara ụbọchị abụ mana
mlọ ụkwụ nwantịntị mesie kunyiri si nna biko na mamara m ibu m n'obi m na-afụ m na nlọ mana ụbọchị ọzọ isi otu a na-abịa m esi otu a na-aga ka m chara gị ka udo chia udo dị ọ bụ sọsọ ife taa n'anyasị ọ bụla anwụ ndewo ọzọ dị gị ibe ya ọ ga-amasị m ejuzi gị nke a ike Ụzọchukwu Okwuolisa bụ afa m. Ụzọchukwu Okwuolisa kedu ọnụ mara na ngalaba n'okpuru ọchịchị n'ala Igbo Esi m Nnewi nke dị na Anambra, mpaghara Anambra nke dị n'ime obodo ukwu a na-akpọ Naịjirịa. kedu ọnụ mara ebe isi na Nnewi Akabụ eze m dị n'ime Uruagụ wee dizie n'ime Nnewi n'onwe. n'ime Nnewi n'onwe ya o nwere otu ihe mere mgbe dị ntakịrị ndị na-echefu echefu n'ụwa a. kedu ihe ọ Ehi nje mmanya aka n'ite ofe wee gụrụ azụ onye fụrụ azụ okporoko mba ọha okporoko na ọmangala taa amahọ nna afụrụ m nke mbụ ụwa na-elu na-efi ofe sụwa ụfụfụ oluo na-asị achọpụta ejuo onye egwu ekwughọ m nwekwuo na ọmụ riri nna m o wee sị na ife mee n'owu na ofe ma na-ejiri ụtara anyasị n'ọnya ka m lachalụ n'ụtụtụ so ndị ọzọ na-esuru ụtara n'ofe emeri m ụtara nke m ọsị nna ata ya etu ahụ oluzie n'afọ ya na ofe ahụ lacha n'ụtụtụ ga-egbakọ ma lụziere ka ụtara ya dịghị atara ya n'ofe Igbo anyị na nna ikwu ka nọ taa anyị garakwa na ama egwuregwu otu aka esi wetara na ihe na-eme ụlọ nne ka ị mere Adị m mma. biko ka aha gị nwaanyị ọma Aha m bụ Adaeze Adaeze onye Nzeribe. Adaeze Nzeribe ndewo dosegodo ihu gị ka ihe nyere nweta ihu gị ọfụma ka ị mara mma nwaanyị ka m jikọrọ gị ka ị mpaghara na ngalaba na ọnụ mara isi n'ala Igbo Esi m Imo steeti. Ikeduru. ebe na Ikeduru ka isi Ụzọagba. ụzọ agba ebe na ụzọ agba Umehietu. ebe Umehietu nke dị n'ụzọ agba nke dị na Ikeduru na ngalaba Imo steeti Nigeria kedu otu ihe mere mgbe dị ntakịrị niile echefu echefu n'ụwa ma ọ bụ ụmụ nwatakịrị ịrụrụ aka n'anya chee na ị ga-egbuli ya mgbe eji hapụzi n'osika unu mgbe a na-eji gị na-ebi ga ma bịa hapụzi n'osika ụlọ gị hapụziri gị nwatakịrị gbuo gị pieces Onye gị gbufu m onye na-agbufu mba ọ dịghị egbufu gị chide ofu ihe mere na-echefu echefu mgbe dị ntakịrị mmecheta ọ mpa m ọ gwara m si kwenwere elu ebe a enyi mala m sị nọ mmenyi so nyige da oshi ndara ọkụrụ mee mechefu ọ dị m icheta otu ofu ansị fụọ gị ụbọchị ahụ ya dị ibe kwa akwa ọzọ kwa ya isi ahụ kwụchara mee isi ahụ elu ahụ inyihu ọzọ ndewo nwaanyị maka ekwenye sikwa aha gị ọzọ Adaeze ndewo nwere eme ha ife afọ ihe ndị bekee na-akpọ ndewo nọ ama egwuregwu ka anyị nọ anamala nnọọ aha m bụ Sky Plus anyị na-abịa ugbu a maka na anyị na-asụ fune na ogene Aha m humble Mr. Dust Godwin Ugochukwu Nwanesi. aha gị tokwara ogologo biko iwe onye ngalaba ebe n'ala Igbo I'm onye Amandaba in Isu local government. dị n'ebe ka mpaghara steeti o si Osu local government were a part of former Olo. ị na-asụzi ijizi bekee na-akọwaziri anyị Igbo were Igbo kọwara anyị bekee Isu local government wofu ngalaba na Olo na ochie Olo province nọ na Imo steeti. nọ n'Imo steeti mgbe ị na-eto were mana ị gara nke a na-akpọ ọta akara ọkwa ya ya agara m ọta biko ka m jigodi gị o nwere otu ihe mere mgbe dị ntakịrị niile echefu echefu n'ụwa a kedu ihe otu mgbe nwatakịrị enwere isi nga late ị ga akwụkwọ n'oge nga akwụkwọ agaghị m n'oge so mgbe m garuru agaghị m akwụkwọ n'oge ya hụrụ na onye nkụzi anyị achụrụ ka m ihe m gbalaga so ụmụ skuulu niile chụwaruo m mgbe anyị n'ụlọ anyị mgbe ọ chụwara ụlọ anyị mụ na nwanne m ka obere achụwakwa ndị skuulu chụwakwa ha chụtara ha ncha na ewere ya kụwa ha chanyela agbalaga ọ dị ka n'ụlọ na amụrụ ndị agha mgbe ahụ ọ sọsọ mụ na nwa nne m ka obere nke ntọrọ
mere ihe a skuul niile chọọ ha achịla agbalaga. Ndewonu unu ana ka ichie si wee kwuo n'olu ya. Aha m bụ Chinenye. Chinenye iwe onye ebe na ngalaba ala Igbo. Abụ m onye Anambra steeti. Ebe na Anambra steeti ka isi. Abụ m onye Agụata, Ekwulọbịa Agụata. Ekwulọbịa ebe na Okwulọbịa ka isi. Abụ m onye Agba. Onye Agba. Ndewo. Kedu otu ihe na-echefu echefu mere gị mgbe dị ntakịrị? Dịka Ọ bụ onwe obere arụrụ ala ịrụ n'ụlọ akwụkwọ leta n'ụlọ nne gị wee nne ya kụwapụ gị awụsa pịara na mana ma otu ihe i mere ịgwụ nwatakịrị na-alụ ọgụ na-egbu ọgụ sị ị ga-egbu ili abịa akụzi na emecha akụkụzi ego ma ịma ụmụ ihe ndị a kedu nke i chetara imere gị? O nwere ofu nchetere m mere maka mgbe m nọ obere ntakịrị akwụkwọ onye nkụzi m pịara m ụtarị. Ọ pịara m ụtarị ahụ rie nne so m ebesi akwa. Mbecha akwa olu na-echi ya m bịara akwụkwọ onye nkụzi anyị bụ mkpụrụ aịza ka ọ na-apịawa anyị ọ bụ were mkpụrụ aịza pịa anyị na ntị mbịa akwụkwọ kechi ya fotere m werekwa mkpụrụ aịza ahụ ọ pịara m ka ọnọdụ bikọs ọ kawago nka ga-wekwa mkpụrụ aịza ahụ pịagwara ya na ntị. Ị ga-apịagwara ya na ntị? Ihe mechaziri imezie? Emechara mgbe m pịasara ya ụtarị ahụ gbapụ ọ bịa kọsara nne na nna m ha tikwere m ha tiri m jaja so sisi m bido ụbọchị ahụ gaba emekwatakwa m ihe dị otu ahụ ọzọ. Ndewo nwaanyị maka ịkwa ha gị ahụ ọzọ. Ọ Chinenye. Chinenye ndewo. Afa m bụ Prince Ikechukwu Chukwubueze aka King Jaja aka oke osisi na-amị ego na Shanghai aka nwa na-ayọ eze na Eziagụ. Ọgwụgo. Oke osisi na-amị ego? Yes, ahụ asụ Igbo. Otu a. Ndewo. Kedu ihe niile echefu mere gị mgbe dị ntakịrị? O nwere ofu ihe niile echefu ị ga-echefu n'ụwa mere gị mgbe dị ntakịrị kedu ihe ọ? Ihe nne ha echefu mere oge ndị ntakịrị ohikakwa mana ihe dịka osikapa sọsọ mbọsị ụka ka anyị na-eri ya anaghị m echefu and anyị na-enwegide obi aṅụrị ka ihe na-atọ anyị ụtọ na ihe niile mechegodu na mbọsị ụka na anyị ga-eri osikapa ọzọ bụkwazi na akwa m niile kachagodu na m ga na-ewe olileanya na mbọsị ekeresimesi ruo na m ga-eyi akwa ọhụrụ. Nke a echefu. Igbo kwuola ka ya ka aha gị nwoke ọma. Afọ m bụ Maazị Nzube Igbanugo nke ji igwe mba na wee mara. Maazị Nzube Igbanugo. Biko kedu mpaghara na ọnụmara isi n'ala Igbo? Ahụ m onye ebe a na-akpọ Ọzụbụ na-ekwusigo nke dị n'ime Anambra na Naịjirịa. Ndewo. Mgbe ị na-eto ntakịrị ịdị ntakịrị na-eto adịghị oge anyị gara nke a na-akpọ ọta akara n'ala Igbo. Agara m ọta akara ga-eji ụgbọ ọrụ akụzi. Yes. Mgbe ahụ iji egbu kedu ihe mere n'ụwa ihe mere gị mgbe ahụ na-eto na ị ga-echefu n'ụwa dịka o nwere ike ya wụrụ na o nwere nwatakịrị nọ n'ụlọ akwụkwọ mgbe ahụ asị gị na ya na-abata mba gị sapụ onye a ga-akụgbu ya na-eji gị emechazie hapụzie ego nwa gazie ka ikugbu onye ọtụgharịzie kụgbuzie ego nwa ihe na-ekwesị kedu ihe dị ụtọ ahụ nke mere na ndụ gị ma ihe echefu ihe mere na n'eziokwu ụdị ihe ahụ emere na ndụ mana ihe m agaghị echefu mbọsị nsị na m agaghị echu mmiri wee jee akwụkwọ nne m wee kpọọ m dịka nne si akpọ nwa ya yọọ m ayọ na m bịa ka m bụrụ ihe m ji eje ekute mmiri ka m je ekute mmiri nna ka m hụrụzi na ka m bụrụ itin na nwaanyị a wee maa m ụla ahụ ọ mara maka na eloteelu tata na efubanye elofu. Anamala nnọọ aha m bụ Sky Plus anyị na-abịa ugbu a maka na anyị na-asụ fune na ogene. Chikwado onye ka ị na-aza? Chikwado Chukwu na-anụ. Chikwado Chukwu na-anụ. Ke ọnụmanụ si na ngalaba ala Igbo n'Osumenyi ke mpaghara? Esi m from Odipi village. From our house Igbo? No, Odipi village.
isi n'Odikpi village nke dị na Osumenyi dị na Nnewi South dị na Nnewi South dị n'ebe kwa Anambra State. ndewo dịka o siri omenala ya, o were m anya na ị gara ọta akara mgbe dị ntakịrị ya ahụ asụ Igbo agara m ọta akara. ị gara ọta akara ndewo kedu ofu ihe ị na-echefu echefu mere gị mgbe dị ntakịrị Ofu ihe na-echefu echefu ofu ihe na-enwe ike ichefu echefu bụ ụbọchị mụ na ọgbọ mgbara mgba na be anyị anaghị m eme ya nchefu. Ọ tụchacha na n'ala azụ m erucha n'ala ndị mmadụ na-akụ aka mụnwa wee higharịa dịka burusu nwamba wee bugharịa ya ozugbo tụ ya n'ala ndị mmadụ ebe akụwakwara m aka so ya bụ ihe na-enwe ike ichefu echefu na ndụ. na-echefu echefu aha m bụ Maazị Bruno Iwu onye ihe ejiri mara m bụ ihe m na-arụ na-etinye nri na ọnụ ụmụ m na ezinụlọ m wee ime ihe egwuregwu ohi onyonyo ya na ịgbagharịkwa chọọ ebe a ga-ayọ ayịyọ nna biko nwere ka ị ga-enyeta anyị ya wụrụ ka m ga-ewetara ka ọrụ aka ihe ọbụla otu na otu ọbụla enwere ihe Kanụ na-achọ n'obi njin a ga-ewetara ihe a ga-eji zụ ụmụaka nga ndewo chọrọ ịjụkwa gị otu ị na ugbu a achọrọ m ịjụ afọ ole dị ugbu a mana otu ị na ugbu a kedu ihe ọ ga-adị gị ka ọ wụrụ na a sị na-atụgharịkwa mgbe na ị ga-ala ka ịgbanwe na ndụ nke gị nwa ma ọ bụ ihe dị ka ụmụ ihe mere ihe adịghị mma mgbe gara aga ihe nwere wute gị rute taa makwa na o nwe ihe o mebiri gị na ndụ kedu ihe bụ ihe ọwa asị na asị na na-amụgharị na na-alụwalụgharị ụwa ọzọ gị chọ ka ịgbanwe n'ime ndụ gị ịgwa gị eziokwu ọ dịghị ọtụtụ mana ihe m ga-ekwu m ga-echeta m ga-ekwu wụ ihe na-ewutekarị m ugbu a wụ ọnwụ mmadụ karịchaa ọnwụ nne m na nna m karịchaa nna m maka na nna m wụ onye gbaa mbọ gbasie ya ike ịmụta nwoke bịa ruo mgbe ọ mụrụ m ihe nọ n'ọnụ ya mgbe ọbụla wụ Chukwu nna dokwu ya ndụ ka m too waa akwa enwere omenala ụlọ anyị a na-akpọ ịwa akwa ka ịwa akwa ya wụ na itozuole n'ihu nna gị nke a mezuru Chineke zara ekpere ka ahụ mana ihe ọzọ wụ ihe m nọ n'obi mgbe ahụ dịka nwa okorobịa na-eto eto wụ Chineke mere m ebere ka m zụta ụgbọala were gbanwuo nke m na-akpọ elekere ja ụgbọala mere na ochie nna m na-agba mana ihe ahụ emezughị so ọ ihe ọzọ m ga-echeta na-ewutezi m maka bịa hakwa wụrụ ịnọrọ n'ihu nna m lụọ nwaanyị anọrọ m n'ihu ya lụọ nwaanyị mana anọ m n'ihu ya lụọ nwaanyị mana amụtaghị m ụmụ tupu ya hapụ m ihe dị otu a wụ ihe na-ewute m wụ ihe a ga-asị mmadụ lụọ ụwa ọzọ inwe ikikere ịyọ Chineke ka o mezuore gị ihe dị otu a dịka m na-ayọ ugbu a nwa m nwoke ọpụra m na-anọkọ ugbu a ya sị m papa na ọ dịkwa ka asị ya emewe na ihe dị otu a ma ọ ya emewe na ihe dị otu a ka ya wetakwana ihe dị otu a mere m ihe dị otu a aha m wụ Obiọma Esike. Obiọma Esike ka ọnụma na ngalaba n'okpuru ọchịchị n'ala Igbo awụ m onye ụga nke dị n'ime Agụata na Anambra steeti. Ebe na ụga ka isi maka ụmụnne gị na-ele gị n'ama egwuregwu ha mara na nna ha dara ya ma nwanne ha dara ma o nwetara ya na-ajụ ya gaa n'ihu ebe na ụga ka isi awụ m onye Ụmụoru. Ebe na Ụmụoru awụ m onye Ụmụọrị. Onye Ụmụọrị. Chetara m ọzọ na ndụ gị niile echefu echefu. Ofume enweghị ike ime nchefu n'elu ụwa a nne m jewere ọrụ nwanne m nke ntọrọ mmadụ na-abụ wee tọ ihe ọdụdọ wee na-adụ ya n'ọsọsọ mụnwa nwokenye nọ n'ụlọ nna agba agwa na-anyụ anyụ bikọs ama m ihe m ga-eme
so ọzọ dị ka ibi ya mgbe anyị na-aga akwụkwọ ana m edewere m ahụ na nwa okike na na-etite ọkpọ ofu nwata akwụkwọ anyị kapatacha n'ụlọ akwụkwọ ọfụ so anyị amaghị ife a na-alụ amaghịkwa m ife a na-alụ o so enwere ofu nwata ewo adakwala m ya abi ya wụ mgbe ahụ ya wụ nwata akwụkwọ ya na-ejiere mụ na ya m nwere tipi ya dege ma n'anya ma amaghị nna na ụlọ akwụkwọ na a na-enwe ndị karịrị ibe ha mgbe ọ na-akụ elekere 12 nke ehihie akụ ọnụ bel si onye ọ na-apụta n'ama egwuregwu oke adana m ya nsị niile a na-eri ha n'ahụ ya nsị niile a nri ga ha ahụ gị ya nna ihe na-emekwa m isi nkwuwe na nwata akwụkwọ a kpọkwara ndị ọyị ya niile na ndị otu ya niile nna akpọbaga n'azụ ụlọ nna ihe ha gburu ndị adị n'ọnụ nwayọ na ihe abịakwa n'ama egwuregwu ahụ nwanne ya hụrụ ya wụrụ ụka ya na-ejie asị mụ na ya ngwa anyị kpọtụwazie ya ịmagonu nle anya ihe niile shiri anụ atụtanwụghịzi m ya mbọ ya gbugide m onyere m ma ji na aja ya enweghị ihe onye m dadị na eriri masị aka ahụ kwanrute ugbu a ikwetezie na ekwetekwere ndị adị na mmiri ọkụ na-egbu mbe. Aha m bụ Maazị Charles Nwachukwu. Maazị Charles Nwachukwu ka ihe ọnụ mara na ngalaba n'okpuru ọchịchị isi n'ala Igbo. Mbụ onye Eziama Ntia isi ala Ngwa North Abia Steeti. Eziama Ntia isi ala Ngwa North Abia Steeti. Ịbịa na m egwuregwu. Ọ dị mma nwa amadi. Ihe m aga-echefu bụ oge m nọ ụlọ akwụkwọ ọta akara. O nwere nwa agbọghọ a na-akpọ Abigail mgbara aka ntị aka atọ m hichiri na ntị ya. Onye isi ụlọ akwụkwọ anyị pịara m akpụkpọ ụbọchị ahụ mamịrị apụta m na ihe nwoke m kemgbe ahụ echefubeghị m ya. Aha m bụ Chinyere Ọna ke ngalaba n'ọnụ mara n'okpuru ọchịchị si n'ala Igbo. Esi m na obodo a na-akpọ Ụmụndụ ọ nọkwa na ebe a na-akpọ Udenu nọkwa na Enugu steeti na Naịjirịa. Udenu ndewo mgbe ahụ ị na-eto onwe ofu ihe mere na ndụ gị mgbe ị na-eto ma ọ bụ ka gị na mmadụ si okwu egbuo gị makwa ndị si gbo mmadụ ili otu mkpụrụ ihe mere mgbe dị ntakịrị niile echefu ka ihe ọ ana m echefu ụbọchị nna m nwụrụ otu ihe mere mgbe m dị obere ma na-echefu ụbọchị nna m nwụrụ ana m echefu ị na-echefu nna gị anwụọla mpa m anwụọkwala mpa nka nwụrụ anwụ ya mpa m ga-awụ nna gị ga-ejide mpa m n'ọnụ ụzọ ma ọ batawa enye ya ego n'ihi na ọ bịa n'oge. Aha gị nwoke ọma? Afa m bụ Echefu Chukwuma. Echefu Chukwuma. Kedu ọnụ mara na ngalaba n'okpuru ọchịchị n'ala Igbo? Esi n'okpuru ọchịchị Agụata Anambra ngwa onye Umuchu ala nsọ onye ugwu akwụ Amaba ụmụnna m bụ Amaba ugwu akwụ Umuchu. Ịbịa na ama egwuregwu ihe a mere m ebe o mere nwere ikwu nne m ka ihe a mere ikwu nne m wụ okpuru ọchịchị Delta. O nwere nwatakịrị oge ọwụna ọ na-anụta ọgụ ma nnegide ofu ụbọchị nsị mba na onye a na mụ na aga anụ ọgụ taa ka a mara kere mbe na mbe nke bụ oke mana echefu ihe nwa a mere m wee mabụrụ ntụ n'ọbịa iwe ekwetego na ihe emela gị nkweta mana o mesịrị m kwagide ofu ụbọchị njekwuruzie ya wee sị mbara na nke a nwere o nwe ife mama ikwu nne m na-agwa m mama nnukwu m ọ sị m na asọ na nwa agụ ada ata avịa m letara na asọ na nwa agụ ata avịa ọbịa n'obi nsị mba na mụ na nwa ga-eme ife taa nje chiri n'ụzọ ka ọ na-anata mmiri na ọ na-anata mmiri mmetụ ya aka ọgụ ebido
tupu ọ na-akwadosi ọgụ eburugo m etụọ n'ala were aja wee tisi ya n'ọnụ aka na nlote ọgụ a na-agba egwu ruo taa and anyị niile etogo ọfụ ma ọ na-enye m nnukwu nsọpụrụ pụrụ iche enye ọzọ mmiri ohere ka mụ na ya nụkwa ọzọ ọmụnwa nụrụ ya nke ikpeazụ Anamala nnọọ aha m bụ Sky Plus anyị na-abịa ugbu a maka na anyị na-asụ fune na ogene